Kenemulu, ebe na tata na Center for Memories, ebe na mmemme International Mother Language Day na Enugu State. Mmemme na metata bụ mmemme kwalite olu ndị. Ina ya na azụ ị ga-ahụ na mmemme ebidogo. Ka ije ka mmemme asị aga. Ibeneme. Lolo Chika Ibeneme. Nubene. Nemawa. Netane. Nene. Lolo. Academy. Kagodomo wanya aba. Aifuzie ka ha sikwado. Oyo maka ha sikwado. Qu'est-ce que je faisais faire là bon? Oh, tu vois, oh yeah, I'm a politician, political dancer. Et faut continuer. On va, Rima.
anyị anyị na-ekwupụta ndị otu ọhaneze ndị Igbo niile na nnukwute nwanne m nwoke Chief Alex Ogbonnia anyị na-akpọlite n'izu pụrụ iche na-ekele ọkammụta Tinyu Nwala ọkammụta nke mbụ na mbụ. Igbo kelenu, Igbo kelenu, Igbo rienu, ṅụọnụ, zụọnụ. Ọ bụ ihe obi ụtọ. Otu n'ime nna anyị, His Excellency Ambassador Akubos, mụ na ya nọ n'abalị na-ekwusi ike ya ochite mkpa ya gaa n'ebe a taa. Ama m na ọ ga-abịa, ọ nọ n'ụzọ, o nwere ihe mere nọ ya dịrị mkpa na ọ ga-eje airport. Ọ na-eche ka onye o digara airport nwee ike travel. Ọ ga-abịa ebe a anyị emechaa. Ahụ onye isi nzukọ ndị a na-akpọ Ala Igbo Development Foundation ADF. Mgbe anyị malitere ije anyị, otu n'ime ihe ndị anyị nwara n'ihu bụ ihe gbasara asụsụ na omenala Igbo. Aga m echeta n'oge a ụmụ anyị niile ndị nọ na mahadum dị iche iche, ndị na-atinye anya n'ụzọ dị iche iche ihe gbasara omenala na asụsụ Igbo. Mmadụ dịka Emenanjọ, mmadụ dịka Prọfesọ Ohiri Anichie, mmadụ dịka Philip Nwachukwu, mmadụ dịka Peter Ejiofor, ewuru onye isi nzukọ a na-akpọ Sụbakwa Igbo. Anyị nwere ọtụtụ nnọkọ ịkwado asụsụ Igbo ma n'Awka, ma na Lagos, ma na Nsụka. Anyị na the Department of Nigerian Language. Anyị kwadokwara oge ahụ anyị setụkwara kọmiti ga-eme translate Things Fall Apart. O nwere translation e mere oge a nọ anọ ojicha fụrụ anyị afọ. Anyị sị ka anyị setịa kọmiti ọzọ. Anyị setụkwara kọmiti eleba anya na Peter Warner's book Omenụkọ. Otu ndị niile ma aha mba ma ndị ọzọ, ndị pioneers, ndị tụrụ ntọala ịhụ na asụsụ Igbo ebidoro dewe ya edewe, gụọ ya gụwa. Ha dị ọtụtụ. Ndị a niile ka ụmụ anyị ụmụ akwụkwọ kwesịrị ịmata dị ha wụ, ka ha si tinye ndụ ha n'ụzọ dị iche iche ịhụ na asụsụ Igbo. Nzukọ anyị Ala Igbo Development Foundation, anyị nwekwara unit a na-akpọ Department for Igbo Language and Literature. Ana m ekele ndị Center for Memories. O teela kemgbe anyị na ha mekọrọ ihe. Otu n'ime nwanne anyị nwoke onye ụkọchukwu ihe gbasara anyị Igbo n'ụzọ dị iche iche ara na ọkụ n'obi. Echere m sọgarị n'ebe a taa, ya nwanne anyị nwoke bụ nsọ anyị nọ obiọra ike. Ana m echeta 2009 oge ụwa niile na-eselebreti Things Fall Apart, 50th anniversary of Things Fall Apart. Anyị nọkwa ụmụ Igbo niile, over 14 organizations
ma ndị Igbo Lagos ma aka ike ọhaneze anyị nọkwa ebe mbụ anyị nọ ihe ụra wụrụ na Ọka. Ọ hụrụ nwanne anyị nwoke Peter Obi ehostri anyị n'abalị ahụ. Ebe a ka anyị nọ ihe kwadosia mmemme anyị kpọrọ First Festival on Igbo Civilization 2009. Anyị gbalịsiri ike kwado hụ na Achebe bịara Nigeria. Ọ the last time ọ bịara Nigeria soro anyị na mmemme a na Owerri. Anyị nyere lecture, Hajok lecture that year. Title of that lecture was title of the lecture was Neka. Before that period, or after that, there was a country. When the Shawakwa over here, Dichicha, Okuheredimia, Masara, Rondrochichi, Ochichi, Nampadodo, Uzolile, Dishashina, Doka, Gesue, Hashe, Nigeria. So that's the neck. Omechara dere anyị akwụkwọ sị biko anyị hụ na akwụkwọ ya dere was a country. Na ndị ọzọ gara na-ekwu asị. Ma jụọ ya sị gwa m ihe bụ n'obi. Dị akwụkwọ nwere ihe ọ gwara mụ. So the baram copy of the book. Abia prayers elebele ihe ọ. Ihe ndị a niile gbasara omenala anyị, gbasara asụsụ anyị, gba ndị niile dị iche iche, who the great pioneers, the pillars, hiwere omenala Igbo, hiwere asụsụ Igbo. Ọ dị mma ka anyị chike na-akụzi ihe gbasara ha na skuul. Ana m ekele nwanne anyị nwoke Bismarck na ndị otu ya, ndị kpọkọrọtara anyị ebe a. I bụ n'obi na ọ ga na-akpọkọtakwa anyị na-aga we contact with all the centers for na-akụzi Igbo language and literature. Elekwana mmadụ niile ndị bịara ebe a, ihe anyị mere taa dị mkpa in terms of iguzosi Igbo. Ọ naanị na ọsụsụ, otu ime ka ụwa niile mara kere ndị Igbo kere ihe ji ma ha. Ana m ekele unu niile bịa kelekwa ndị kwadoro ha ka Chukwu gọzie unu n'aha Kraịst. Achọghị ide ure ajụọ gị ị ga-edi ya ede ka ị ga-agụ ya n'egwu. Chukwu chọghị ịkpọ gị ọkụ isi na ị ga-agụ ya n'egwu. Ị mara egwu a na-aga na-agụ maka ndị Gen Z. Enwere egwu ndị Gen Z ebe a na-asị gị on the 5th day of Christmas my true love sent to me 5 gold rings. Ọkwụm ya tọọkọlebe enweghị n'Igbo. N'Igbo oge ahụ ya ọsị ga nọpụ ebe ha na ule isi na ị ga-agụ ya n'egwu ya gasị Igbo. Egbe gburu ọkụkọ ma ọkụkọ tara akịka ma akịka mawara mkpọ ma mkpọ mawara ụkwa ma ụkwa dagburu nwaanyị ga. Ebe a ka ị ga-amasị na egwu nwere fọmụla. Ya ọsị ga nọpụ ka isi n'azụ. Gịnị mere egbe ahụ gekwe ntị m? Gịnị mere egbe ahụ? Gee ntị. Ọgwa m achọrọ gị gee ntị. Gịnị mere egbe ahụ? Na-egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka tara mkpọ ka mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu nwaanyị nga. Nwaanyị nga o nwaanyị nga. Gịnị mere egbe ahụ?
na ụzụ kpụrụ egbe n'egbe gbagburu egbe na egbe eburu ọkụkọ ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ gbawara ụkwa na ụkwa dagburu nwaanyị nga. Nwane ọ nwere ofu ọmafe onwe ga-echeta ya. O kwuru ihe mere egbe kwuo ihe mere egbe ka ọ na-ekwu ihe mere egbe ọ mafere ofu onwe ga-echeta ya. Ngwa imia gịnị mere egbe ahụ? O nweghị jọmpụ ka ma ọ kpụjiri ọkpụ ụzụ ọkpụrụ egbe kpa buru onwe gbagbuo egbe. Ifugo nnekwudo onwe ngwa gịnị mere egbe ahụ? N'ụzụ ụkpụrụ na dinta gbara egbe mee ụzụ ụkpụrụ na dinta gbara egbe mee egbe gbagburu nwaanyị ga. Ngwa ka anyị bidozie n'ebe ị nọ. Gịnị mere egbe? N'ụzụ kpụrụ egbe na egbe gbagburu egbe maka dinta batara ya. Maka enweghị ihe mee dinta. Dinta batara ya. Gịnị mere ụzụ ahụ? Na Chukwu kere ụzụ. Chukwu kere ụzụ n'ụzụ kpụrụ egbe na egbe gbagburu egbe na egbe ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ gbawara ụkwa gburu nwaanyị nga. Ọ na-abụ afọ uze ebio okwu afọ dị kwesị aba n'ike. Onye batara ebe ahụ ugbu a bụ ka Sonugbu gị bụ eze ndị eze n'ala Igbo niile. Nwoke na-ata Igbo ata na-ede ya ede mana ọ dị 83 n'afọ a. Konye aka igwe ndị igwe eze ndị eze nke anyị na-ahụ anya Lawrence Agụbụzọ igwe eze ọbụ na-eche ndụ nke mbụ n'eze n'ụlọ Daalụ DJ. Biko ihe nọkịta bụ ịwa ọjị Bismarck ngwa bidozie. Ndewo. Ihe anyị gara igwe eze ọbụla ese ndụ na dị nnọọ ịma na ọnwụ gburu ka rụrụ aka ọka mmụta ekenekwa gị o mana ọ dị ka ọjị achọ ka ịwa ya. Ndewo. Maka a nọ na-ekwu ka a ga-awa eze ọbụla ese ndụ wee wuchie igwe nnọọ ngọ ọjị wegalụ igwe Agbarakata nọ n'etiti anyị o nwere ọjị. His Majesty Igwe Herbert Iputa Agbarakata 1 Orega onye ọbụla m ebe a
were ọjị wegalụ President General Ala Igbo Development Foundation. Kọmishọna nọ ebe a amamọ ị na-anọchite anya onye isi ị gaa n'aka ya biko were ọjị wega Honorable Commissioner Dave Madueke onye nọdebere nso na-ewepụtara ọjị. Ọjị ịwara ebe a gbara ise anụ ezigbo ọjị ka ọgwụ ezigbo ọjị na-eweta ụba na akụ ibe ewewe ya na ihe ọ pụtara na ọ ga-erute onye ọbụla nọ ebe a. Ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma. Emume anyị na-eme taa ga-adaba n'asụsụ Igbo. Chineke anyị na-eche ihe n'iru. Onwe ndị ajọ mmụọ na ajọ mmadụ na-asị na asụsụ Igbo ga-ana, Chineke ekwenekwa. Mee ka Igbo na-aga n'ihu, asụsụ anyị na-aga. Igbo jezuru mba ọnụ ebe ọbụla anyị nọ ka anyị na-asụ asụsụ anyị ka anyị mara na anyị nọ. Na ọgbakwa ndị ọzọ ka echeta anyị na anyị ga-echeta onwe anyị. Chukwu wee gozie anyị maka Igbo na-agba mbọ. Anyị na-enwe nke mmadụ, Chineke ekwekwere ka mmadụ were nke anyị. Ndị nna nna anyị bụ ebe unu anọ na ndị Igbo gbara mbọ n'ala Igbo. Anyị na-elote unu Nnamdi Azikiwe, Michael Ọkpara, Dim Odumegwu Ojukwu, Nwafọ Abizinia Orizu, Akweke Orizu, Sir Francis Ibiam, Sam Mbakwe, Sisi Ono Agụowuru bi ebe a. Onwe ya anyị na-elozo tata. Biko Chineke mekwe ka anyị nwa ozu ndị a hapụrụ n'ụwa ka anyị ghara ịsọ isi, ka anyị jidekwe ka ha ji na-aga n'ihu. Fa na-agbara anyị mbọ ebe fa nọ, anyị nwa na-agba ebe anyị nọ. Ka anyị sị na ọ ga-adịrị onye ọbụla mma. Okwu anyị ji bịa ka anyị ga-eji na nwere ebete ka ime anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Anyị eruzokwa ụnụ unu ebejikwara ọkụ anyị kpọrọ ka anyị yọsite na Kraịst wee na anyị. Igwe Ogbuneche the one, Igwe Lawrence Agụbụzọ, eze ndị eze n'Enugu, Igwe ndị Igwe n'Enugu, His Royal Majesty, Igwe daalụ. Igwe South East, Igwe Igbo niile, Igwe ekene m gị, Igwe Agụbụzọ. Ọhaneze Igbo niile, ọhaneze ụwa niile, ọnụ na-ekwuru ndị Igbo, ekelekwa m gị. Nna anyị ukwu, ọkacha mmụta bụ nke ndị oyibo na-akpọ prọfesọ, ekelekwa m gị. Igwe biko ekele m gị. Nwaanyị ka ibie, nne mmụọ ekele m gị. Biko nke onye chiri ya zere. Eji His Excellency bụ onye na-achị Enugu steeti, Dr. Peter Ndubuisi Mba, wee na-ekele unu niile.
ụmụ akwụkwọ dị iche iche nọ ebe a, ana m ekelekwa unu, na-ekelekwa n'ụzọ pụrụ iche ndị mere ka ọgbakọ a dị n'ụbọchị nke taa. Ekele dịrị unu niile. Ndị be anyị si na ihe ịkpọrọ ọbọ gị, ihe ịkpọrọ nkịta gị ka ọ ga-aza. Onye kpọọ ọbọ ya mkpọkọrọ, agbata obi ewere ya kporo ahịhịa. Mgbe na-ajụ ndị Igbo, gịnị na-emenụ? Gịnị na-eme n'asụsụ anyị? Kedu ihe kpatara ịhụ ụmụaka ịjụọ ha kedu aha gị, ọ na-ene gị? Ịjụzie ya what is your name, ọ gwa gị. Kedu ihe kpatara ya? O wee bụrụ na nne na nna, ọkachasị nne, maka na nne bụ onye izizi na-agwa nwata okwu. Ọnya mere ụbọchị taa, ụwa niile wepụtara ụbọchị taa ka ọ bụrụ ụbọchị eji akwanyere asụsụ ugwu. Ndị oyibo kpọrọ ya mother tongue. Ụbọchị taa bụ ụbọchị eji amara asụsụ. Gịnị bụ asụsụ? Asụsụ bụ ihe eji ekwu okwu. Asụsụ bụ nke ndị oyibo kpọrọ communication. Ọ bụrụ na ọ bụghị asụsụ, mụ na gị agaghị anọ ebe a taa. Ọ nsụrụ Hausa na-aga, onye ọzọ asụrụ Yoruba, onye ọzọ asụrụ Igbo, ụfọdụ asụrụ French. Mana tim bụ isiokwu nke ụbọchị taa bụkwa na ọ dịkwa mkpa ịmụtakwa asụsụ ndị ọzọ dị iche iche, nke na-egosi ụmụ akwụkwọ na ọ bụghị sọ Igbo ka unu ga-amụta. Unu ga-amụtakwa asụsụ dị iche iche. Ọ bụrụ na ị maara asụ asụsụ ndị ọzọ, ịhụ na ị ga-enwe ohere karịa ndị ọzọ na inweta ọrụ ma ihe ndị ọzọ dị iche iche. Mana nke ka anyị mkpa bụ asụsụ anyị. Ihe asụsụ anyị ji dị anyị mkpa maka na ndị mmadụ ekwugo si na mgbe adịghị anya na asụsụ Igbo ga-efu. Chukwu mere ebere na ndị anyị nọ n'obi ha bụkwa ndị Igbo efula. Igbo agaghị efu. Asụsụ Igbo agaghị efu. Mana ọ bụghị ikwu n'ọnụ, kedu ihe mụ na gị na-eme maka ya? Kedu ihe gọọmenti na-eme iji hụ na asụsụ Igbo efughị? Anyị ga-ebido n'oge adịghị anya wee mebe asọmpi dị iche iche n'asụsụ Igbo. Ma ndị praịmarị ma ndị sekọndịrị ma ụmụ nọziri skuul. Anyị ga-ebido gwara ndị nne mkpa ọ dị bụ ịsụrụ ụmụ anyị Igbo. Ọ bụrụ na ị gaa obodo oyibo, ọsọ chụwa gị, mgbe ahụ ka ị ga-ama uru asụsụ Igbo bara. Maka na enwere ike ọ bụrụ na ị chọrọ ịkpọ nwa gị nọ n'ụlọ ka izie ya ozi na-ekwe ihe na-eme, ị chọghị ka onye nọ gị n'akụkụ n'ihe ị na-ekwu, ịhụ na ị gaghị emenwu ya. Ọ na-agbawa obi na ndị bi n'obodo oyibo n'obodo dị iche iche na-asụ Igbo karịa anyị nwa bi n'ala Igbo. Ị ga-ahụ nwatakịrị n'Enugu, kedu aha gị? Ọ na-ene gị. O jezi ịza gị aza, ọ sị gị my name is. Ọ dịghị mma. Mana ndị ụta dịrị bụ ndị nne. Ya anyị ga-agba mbọ hụ na asụsụ anyị efu. Yoruba gbakọọ, Yoruba ka ha na-asụ. Hausa gbakọọ, Hausa ka ha na-asụ. Mana Igbo zukọọ, anyị asụwa Bekee. Ọ bụghịkwa ezigbo ihe. Asụsụ anyị ama mfu. Ụmụ akwụkwọ, unu na-agụkwa Igbo. Ekele dịrị ndị nkụzi na-akụzi Igbo. Anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche. Na-ayọ unu, biko ka unu jidekwa ka unu ji, ka asụsụ anyị ghara ịla. Ekele m unu niile, na-asị ka Chukwu abịa ma dukwara unu laa na be unu dị iche iche mgbe unu ga-ana. Ka Chukwu nyekwara anyị niile aka. Anyị nwabụkwanụ ministri ga-agbakwa mbọ wepụtakwanụ kalenda nke Igbo, maka na Igbo nwere nke ha,
Igbo amaghị ihe bụ Monde na Tuesday. Ihe anyị ma bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ọ ihe ndị Igbo ma. Ndị Igbo amaghị ihe bụ 30 days, 31 days. Ihe Igbo ma bụ 28 days. Ọ ihe anyị nwa ma. Anyị izu isaa. Izu isaa ahụ bụ ịnọ wee ruo asaa. Ịgbakọ ya onye gị 28. Ya bụ 28 days. Ya ihe a bụcha ihe ndị anyị niile ga-ebido wee bido wepụtara wee kụzibere ụmụ anyị. Ndị oyibo kpọrọ ya catch them young. Anyị ga-ebido n'oge n'ụtụtụ a tata ka bụkwa gboo. Maka na ọ bụrụ na unu nwaka na-ebilite ebilite, mgbe unu ga-alụ di lụọ nwunye mụọ ụmụ, were Igbo kụzibere ụmụ unu Igbo, were Igbo kụzibere ụmụ unu ihe, ịhụ na Igbo agaghị efu. Mana ọ bụrụ na unu nwe gbajokwuo ya dịka ndị nke anyị gbajoworo ya, ọnya bụ na Igbo ga-ala. Ya ụmụ akwụkwọ unu ka na-eto eto, anyị nọzikwa unu n'aka. Asụsụ Igbo nọzikwa unu n'aka. Ọ bụrụ na unu chọrọ ka Igbo nwụọ, ma na ọ ga-anwụ. Mana ama m na unu agaghị ekwe. Unu ga-ekwe ka Igbo nwụọ? Unu ga-ekwe ka asụsụ Igbo nwụọ? Chineke gọzie unu. Daalụnụ. Ndị be anyị ekene m unu. Ekene m na-agara ndị isi oche anyị nwere. His Royal Highness Igwe Ambassador Agobos, Chairman South East Traditional Rulers Council. Nna anyị ekene m gị. Ana m ebukwara okpe ekele na-enye nna m ukwu. M ga-asị na o mere m adopt as his own son. Emeritus Professor Uzodimma Nwala, the President Ala Igbo Development Foundation. Nna m ekenekwa gị. Ana m ekenekwa aka na-ede ihe banyere otu a na-akpọ Ọhaneze Ndị Igbo worldwide, na-anọchite anya President General Chief Alex Ogbonna Oke Osisi. Ekene m gị. Na-ekenekwa nne m Omi. Ekene m gị. Biko ndị ọzọ ekene m onye ọbụla na nke onye chiri. Ihe m bịara ebe ime bụ iwere onyinye nkwanye ùgwù nye banyere ndị gbara mbọ n'ụdị dị iche iche ka asụsụ Igbo bụrụ ihe ga na-aga n'iru, ka asụsụ Igbo hapụ ịbụ ihe na-atalata atalata. Ọtụtụ n'ime ha bịara akwụkwọ, ọtụtụ n'ime ha gara njem dị iche iche iji wee mee ka asụsụ Igbo bụrụ ihe ga na-aga n'iru. Site na amara Chineke, asụsụ Igbo ga na-agakwa n'iru. Onye mbụ m ga-akpọ, mana tupu m kpọọ ọnya, m ga-akpọlite otu onye ga-abịa nyere m aka wee nye onyinye nkwanye ùgwù a, bụ His Royal Majesty Igwe Ambassador Agobos. Nna m ukwu, biko bịa nyere m aka dịka nna-achị iwere onyinye nkwanye ùgwù a nye Nze Odogwu Odemenam. Biko Nze Odogwu Odemenam na-apụta ka ị bịa nara onyinye nkwanye ùgwù a n'aka nna anyị ukwu Igwe. Biko a na-akụkwado aka ebe a. Ndị a bụ ndị tara ahụ iwe fụ na asụsụ Igbo anara n'iyi. Nze Odemenam, nke a bụ akara ụmụ Igbo gbakọrọ ebe a na-enye tata maka etu isi akwalite asụsụ ndị Igbo. Ọ ga-adịrị gị mma. Daalụ. Igwe ekene m unu. Igwe ekene mmadụ ncha n'ebe a maka ugwu a unu kwanyere m. Chineke ga-akwanyekwara n'ugwu nke unu. Ọ ga-alụ unu ma n'aha Jesu Kristi. Amen. Daalụ. Thank you.
onye ọzọ anyị nwere n'ebe a ga-enyekwa onyinye nkwanye ugwu a bụ Ichie Chinedum Ọfọmata. Ka anyị na-achọ ime nke a, nna akpọlite nna m ukwu Emeritus Prọfesọ Ụzọdịmma Nwala ka ọ bịa soro wee kwanyere onye a ugwu a. Ọfọmata ọkwa na ebe a ụka ọ sị gị natara ya. Oke, biko nna akpọ Emeritus Prọfesọ Ụzọdịmma Nwala ka ọ bịa wee nye aka wee nye ya onyinye nkwanye ugwu a. Nke a bụ ihe nkwanye ugwu nke a na-enye Ichie Chinedum Ọfọmata maka ihe niile ọ na-eme iji wee kwado asụsụ Igbo, omenala Igbo. Ndị nzukọ asị ka anyị nyere ndị nzukọ nkwalite asụsụ Igbo ọha na-enye onyinye a nye Ichie Chinedum Ọfọmata. Igbo mma mmanụ, n'afọ Ichie Chinedum Ọfọmata eji m obi aṅụrị na-anabata ihe nkwanye ugwu a nke e nyere ya. Na-ekwekwa nkwa na oge ga-eru ya aka na-adịghị anya. Ndewo. Na onye ọzọ anyị nwere ebe a bụ Maazị Bismark Ikechukwu Ọjị. O nweghị onye amara nwa afọ a n'ịgba mbọ ya maka ihe ọ na-eme maka asụsụ Igbo. Onye a bụ onye mbụ nwe otu akụkọ na-ede akụkọ nta akụkọ n'asụsụ Igbo a na-akpọ Hoha. Ya bụ onye izi bido tapịwa asị gị na Gọvanọ Mba ga-agbapụ mmiri ebe a taa, Bismark ga-edi ya n'asụsụ Igbo. Ọ ga-edi ya n'asụsụ Igbo, ndị ọzọ ga-edecha ya n'oyibo. O degodi ya n'oyibo, ọ ka ga-edekwa ya n'asụsụ Igbo. N'ime nke a, ana m akpọlite Chief Alex Ogbonna ka ọ bịa nyere m aka iji wee kwanyere nwa afọ a ugwu a. Ndị a unu anaghị akụ aka, afọ adịkwa unu mma. Ihe a bụ onye izizi mere ejiri asụsụ Igbo na-ede ihe n'ịntanetị na-ata akụkọ. Eji m aha ndị Igbo niile n'ọnọdụ anyị nọ n'ụbọchị taa wee na-asị na ikike e nyere m ka anyị kwere nwanne anyị nwoke Maazị Ikechukwu Ọjị, ọrụ na-akpọ ya Bismark, maka mbọ ọ na-agba ịkwalite asụsụ Igbo. Ekwubughị mụ na onwe m maara ihe o mebe injiniarịn, nwere ezigbo akara na injiniarịn, mana ọ bịazi were aka agba mbọ wee na-akwalite asụsụ Igbo. Anyị si gị na ka isi eme na ọ dị mma. Ihe a bụ jide ka iji na mgbe ọbụla ị na-arụ ọrụ ibulite aha Igbo, Chukwu ndị Igbo ga na-ebunitekwe gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Igbo kwenu kwenu wezuonu. Ama ekene ọzọ ala na Okosimiri Igbo, ekenekwe nna m ukwu ọ bụrụ eche ndụ na Prof na ndị Igbo niile. Na mbido, aha m bụ Ugochi Madueke. Abụ m kọmishọna na-ahụ maka omenala ma njere nkiri anya n'Enugu steeti nke ndị oyibo Culture and Tourism. Enugu steeti chọrọ ka asụsụ Igbo dere gaba. Anyị nwekwara ihe dị iche iche na anyị kwadoro iji mee na asụsụ Igbo. Ofu n'ime ha bụ ịkụzi usoro, ọ bụrụzi sọsọ na sekọndịrị skuul, ma na praịmarị ma na nọọsịrị.
anyị na-ebido nke ndị oyibo kpọrọ enlightenment, ịgwa ndị nne n'ọha nwa ka ọ dịrị ịsụrụ ụmụ ha ka asụsụ anyị ghara ịda maka ịgba aka anyị enweghị asụsụ ọzọ. Asụsụ bụ eji mara onye ga-eme ọzọ asụsụ enwe mara onye bụ ya. Anyị na-agba mbọ n'ụzọ pụrụ iche n'excellency na bụ onye ihe Igbo na-atọ ụtọ. Hụ na a na-asụ Igbo n'ụlọ akwụkwọ niile. Anyị ga-ebidokwa ime ka ewepụta ofu ụbọchị a ga na-atụ sọsọ Igbo n'ụlọ akwụkwọ niile. Ọ ga-enyere anyị aka. Ọ bụrụ ụbọchị Fraịde, anyị ga-enwekwa Igbo kalenda dịka ngwara ụlọ. Kalenda ndị Igbo bụ Eke, Orie, Afọ. Anyị ga-enwe Igbo kalenda ma na-akụzi Igbo n'ọba akwụkwọ dị iche iche. Anyị ga na-enwekwa asọmpi ga-abụ n'etiti ụmụ akwụkwọ ndị praịmarị maọbụ na nke ndị sekọndịrị. Asọmpi ahụ ga-abụ ị makwa asụ Igbo, ị na-asụsụ Igbo, sụọrọ anyị Igbo. A ga-atụ ilu, a ga-eme gwam gwam gwam, a ga-agụ ori dị iche iche n'Igbo dịka nke anyị gụrụ Gịnị Mere Nwanne. Onye mụ na ya nọ taata bụ Maazị Iheanyi Igboko, onye nlekọta Center for Memories nke dị n'Enugu. Maazị daalụ. Ndewo nwaanyị ọma. Okay, biko gwatụgodo anyị ha na-emebe taata nakwa ihe Center for Memories na-eme ịkwado asụsụ Igbo nakwa omenala Igbo. Ị na-anya na ogige ncheta ndị Igbo tata, ị ga-afụ na anyị na-eme mmemme pụrụ iche iji wee cheta ụbọchị mba ụwa maka asụsụ nke ụbọchị 2024. Ọ dị oke mkpa na anyị mere ya bụ mmemme ka Igbo niile mara mkpa ọ dị iji wee kwalite asụsụ Igbo, maka na unu n'anya n'arọ 2006 mba UNESCO nwere mkpebi ha kpebi na asụsụ Igbo si na ọtụtụ asụsụ ndị nke ga-ana, mana ọ ga-abụ ihe ga-ajọgbu ka esi ekwu ya, jọgbu udele sigbuo nkakwụ. Ma ndị Igbo nọrọ ndụ, asụsụ Igbo esoro n'ihe ga-ala. Anyị ndị Center for Memories wee sị na ọ dịghị, ọ ga-adị otu afọ, ma ọ ga-adị mkpa na anyị ga-eme ọtụtụ ihe iji kwalite asụsụ, omenala na ncheta ndị Igbo, maka na ị na-anya fụ na asụsụ kacha mkpa. Asụsụ bụ isi ife niile. Asụsụ bụ ife na-ejigide omenala, na-ejigidekwa ihe ndị ọzọ ga-akwalite ihe eji wee marụ ndị dazi ndị oyibo na-akpọ ya identity, njirimara. So ndị senta na-eme ọtụtụ ihe otu ka mkpa ị na-anya ihe na-emegide nkwalite asụsụ Igbo. Fụ na onye ndị oyibo na-akpọ generational gap, ihe dị iche maka ndị toro eto na ndị na-abịa abịa. Ya asị na ọ ga-aka mkpa ka anyị nwee ihe a na-akpọ nzukọ ụmụaka iji wee kụziere ụmụazị, iji na-akụzi ụmụazị asụsụ Igbo, omenala Igbo. So anyị bidoro ya bụ ihe n'afọ 2018. Anyị na-emekwa ya wee ruo ugbu a. Anyị nwekwa ihe anyị na-akpọ nkata ụmụ ibe, ebe ndị toro eto ga-abịakwa bịa kpaa nkata maka asụsụ Igbo, maka ọdịmma ala Igbo. Ọ nwekwa ọtụtụ ihe ndị ọzọ, emume dị iche iche anyị na-emegasị dịka ụdịrị nke a na-eme ebe a n'ụbọchị nke taata. Anyị nekwa anya afụ na ọ bụrụ sọsọ anyị nwabụ Center for Memories na-arụ ọrụ ịkwalite asụsụ Igbo. Ọ nwekwa ụlọ ọrụ dị iche iche. Nke taata anyị na ndị Igbo Efula, Ala Igbo Development Foundation na Voice of the East na ndị Afia TV na ndị ọzọkwa dị iche iche bịakọta ọnụ wee sị na ọ ga-adị mkpa ka anyị na-anya marụ, maka ndị Igbo si na anyụkọ mamịrị ọnụ wee mee gị na ọgbọ ụfụfụ a ka a na-afụ ife a. Anyị na-eme otu a wee na-aga, asụsụ Igbo ga na-adị. Anyị fụna na-eme ncheta olu ndị tata, biko inwe ike kọwatụ na ndị a na-eto eto na ha amachaghị ka esi asụ Igbo. Nwee ike gwa nwa usoro anyị nwee ike isi wee na-akụziri ụmụazị na-etopụta kịta anụ ka anyị nwee ike gbaa mbọ hụ na ha bụ ndị na-asụtụ Igbo makwa omenala Igbo ọfụma. Mụnwa bụ Dr. Chiedozie Alex Ogbonnia, ọmbọrụ na-ekwuru ndị ọhaneze ndị Igbo. Onye m nọchie ọnọdụ anyị a n'ụbọchị taa bụ Chief Engineer Dr. Emmanuel Iwanyanwụ, aha eji aga mba ndị Igbo. Ọ ya ka na-anọchite n'ụbọchị taa. Na ana m asị na asụsụ Igbo dị ezigbo mkpa, mana o nwere ihe ọ ga-abịa eme o were na-aga n'ihu ime ka ha mara ihe uru ọ dị na ha maara asụ Igbo, ime ka ha mara uru ha ga-enweta na ha maara asụ Igbo. Ihu na ha ga na-agbazi mbọ ka ha mụta ịsụ Igbo, mana ọ bụrụ na ha amaghị uru ọ bara na ha na-asụ Igbo, ha ma mụrụ ya. Mụ na onwe mma na ị na-asụ Igbo, o nwere okwu mmiri emi dịka na asụsụ Igbo. Ọ dị ka ilu ndị Igbo. Ilu ndị Igbo bụ okwu mmiri emi na asụsụ Igbo, and onye anaghị anụ Igbo ama nghọta ilu ahụ.
ilu ahụ bụ amamihe dị iche iche ka ndị Igbo si onye kwe chi ya ekwe. Onye amaghị asụ Igbo amaghọta ihe ọ bụ, mana onye kwe chi ya ekwe, onye mere ihe a na-eme n'ụbọchị Naijiria n'ụbọchị taa, a na-eme protest, ndị mmadụ na-eme ngagharị iwe. Ị ga-ahụ na ikuku a ga-ekuga, Igbo ga-akwụsịkwa ike. Ndị ugwu na ndị ofekere ihe niile ọha ka ọ ga-emetụkarị, maka ihe anyị ndị Igbo bụbu onye kwe chi ya ekwe. O nwere ụdị mmụọ na-edu onye Igbo. Onye ọbụla bụ onye Igbo nwere chi nkie, Chimamanda, Chimamakwe, Chimajụ, Chibụzọ. Onye ọbụla na-asụ Igbo ọfụma ga-aghọta ihe niile na-adị mkpa. Onye ahụ ghọta ya, onwe ike ịdị na-aga n'ihu. So ihe dị mkpa bụ ime ka ha mara uru ha ga-enweta, elele ha ga-enweta na ha na-asụ Igbo. Ka anyị si kwuo, ọ bụrụ na onye ọbụla na-asụ Igbo mana ofe ọmụgwọ ngalaba ịsụ asụsụ ọzọ n'ụwa, ịmụta asụ Igbo otu aha asụ Igbo dị, ị na-amụtazi oyibo na-atụkwasị na ya, ịmụtacha French na-atụkwasị na ya, mụta Yoruba na Hausa na-atụkwasị na ya. Ma ọ bụrụ na ịmụtaghị Igbo ọfụma, izughị oke na nwoke dịka onye Igbo. O nwere ọtụtụ ihe dị n'ala Igbo na-asụ Igbo ịma mmata unless ọma ị maara asụ Igbo before enwe ike ịmata ya. Ọ ya ka o jide mkpa na onye ọbụla ga-amụta, onye ọbụla bụ onye Igbo ga-amụta ịsụ Igbo. Mụ bụ Igwe His Royal Highness Igwe Dr. Herbert Nwanosiko Ofuta JP. Ọmụ bụ Agbarakata, 3rd of Igbo Kingdom. Ọ na-aba anyị ka ọ yi dị n'Enugu steeti. Ị ga-akọwatụrụ anyị ụzọ dị iche iche anyị nwere ike isi na-eme ka ụmụazị anyị na-etonite bụrụ ndị na-asụ Igbo nakwa ihe ndị omenala Igbo na-amasị, maka ị na-anya efu na ụfọdụ n'ime ha mmasị na ha atafugo, ha adịghị ọzọ ka ndị nne na nna anyị ha. Ife butelu ka anyị bido ịmana ọ naanị ka esi ala ikwo isi. Esi na anị na-ala ikwo isi, ịmakwa na-azụ ụgbọ na anụ ife orimili na-egwu. Ọ bụ na ọ bụrụ ọgba aghara anyị na ndị ugwu nwere, ọ ga-eji gbusie ndị be anyị niile. Ụfọdụ gbana obodo oyibo, ụfọdụ gbana ugwu Hausa, ụfọdụ nọ n'ala Igbo, ebidozie gụba akwụkwọ. Akwụkwọ ha na-agụ, ọ bụ na a na-akụzi Igbo n'ụlọ akwụkwọ dị n'iche n'iche, ebido n'ụlọ akwụkwọ nke obere rue na mahadum nke nnukwu. Maka ilue na mahadum nke a na-akpọ yunivasiti, a na-eme Igbo. Mana onye mesi Igbo pụta, abịazi ebe a ga-asụ Igbo, onye a bụ ọkachamara bụ prọfesọ n'Igbo, ọ naba n'oyibo. Ọ bụ na nne na nna na-asụ Igbo n'ebe ụmụfa nọ, wee bido oge fa na-esonite, ụmụaka amarapụ asụsụ anyị. Mana ọ maka na ada asụ Igbo, abịa na-asụ oyibo, ịsụsị oyibo, nwata asụbazi oyibo ma ị jụọ ya ese n'Igbo, atabịa ụta. Ọ bụrụgodu sọ nke a ga na-eme egote akwụkwọ ede n'Igbo, a na-akụzi fa malụ na ebo si ebe a fa na-afụ ya n'anya fa na ọ bụrụ sọsọ ikwu ya.